n'ọgwụ ọbọdụ eweli ya tụ m ilo weli ya tụ gị ilo ma ọ weli ya tụ onye ọbụla na-agba ọgwụ ilo onye ọbụla na-ekwu dị okwu ilo mana chi gị na-esi ga agwọ n'ọgwụ malị na ọgwụ bụ orute mma orute njọ most especially ọgwụ ọbụla eji akpata ego ọgwụ ọbụla eji akpata ego maka na ego bụ n'oge na-enye ego nke na chi gị na-alụkọ nke na chi gị na-alụ ọrụ chi gị na oge na-alụ ọrụ oge n'ụwa na-alụ ọrụ you work with your chi work with time work with nature time serve nature why your chi serve time why you serve your chi that is how principality of life o nwere ka ị ga-esi wee mee rapụ nke a sowe nke a ebe anụnwa bụ ibe dị n'ụwa abatazie na-ekwuzi okwu onye nke rapụ nke a onye nke rapụ nke a obodo eweli esi na na-emebe atak mbọsị bulugbo dibịa ahụ na-agwọ ọgwụ bụ ibe ji marịba bụ dibịa amosu n'ime ịkpọ kama na-anọ n'ime ọbịa for instance dibịa na-achụ àjà mmiri a na-ebiro n'ime ọbịa dibịa na-eji mmiri a na-ebiro n'ime ọbịa na-ejiri ọgwụ eji mmiri ojiji mmiri na-ama ama dibịa na-agba ọgwụ a na-ebiro n'ime ọbịa ma dibịa ọbụla sị gị na ọ na-agba oke ite bụ n'ime ọbịa ka ọ na-ebi mbọsị bulugbo dibịa ọbụla sị gị na ọ na-agba oruru bụ n'ime ịkpọ ka ọ na-ebi dibịa ọbụla na-egbu mmadụ bụ n'ime ịkpọ ka ọ na-ebi maka na ibeba na practice bụ witchcraft amosu a na-ebiribe mmadụ ibi nya mere amosu ji wee were aṅasị wee mere ụtụtụ apụta aṅasị bụ ejebe mitin ma apụta ụtụtụ mụ na gị ejebe mitin nke mmadụ apụtazi aṅasị amosu ejebe mitin wee jee kpa ibeba ji eme mmadụ maka ba ji anọrọ mgbe mmadụ ji anọ ịbatakwu onye ebe aba na-eme mitin ibe a na-eme mitin bụ n'ime agwụ n'okotoko ọhịa ka amosu na-eje mitin n'okotoko ịkpọ ibe ọja abụọ ọnọdụ aja na aja abụrụ ya o ji wee bụrụ na ọ pụta ezi nye mere amosu ji wee kwa nku na ọ bụrụ na amosu ọchị ime ga ata ka amosu ya ebero na ana na ọ bee na ana na-ejide ya no from enu osi to enu osi from enu osi to enu ụlọ ọ bere na ana na-ejide ya ọnya narọzi amosu ọbụla begide enu wee bee na ọ masara nna na ọ nwere ozibe ya eme ka amosu ana maka na ọ mana na ya ejide ya na ọ na-adị igbu ala ọnya mere ndị dibịa bụ na-agba ajọ ọgwụ abụ ji wee bi n'ime ịkpọ mana ọ bụrụ na ị na-ekwu ya taa na ịnwe ụfọdụ a na-aghọta na ị na-emebe ataki maka na ọ bụrụ na ị na-ata akụ wee taa ichere eze nwe ogi anyị ekwuro na ndị be anyị a na-agbọrọ ọgwụ anyị ekwuro na ọgwụ esoro ọgwụ bụ omenala ka ọ bụ mana o dipendịrị ụdị ọgwụ ọ bụ then mind you thank you mind you ọgwụ ọbụla ị ji agbọ jụọ chi gị ma ọgwụ n'ụwa o kwetakwala maka ma amara ibe nyere chi gị bụ ọgwụ ji eme ya iwere ọgwụ gbọta di for instance nwaanyị na-achọ di wee were ọgwụ wee gbọta di ịmalụ na ọ lele nkịta wee gote enwe na ibe tukwu ka dị na biya nya bụ ọgwụ abụ mgbe aka mgbe ọgwụ abụ ya anaghatazi na futbọọlụ ịgbalụ na-arụ aja ka ọ bụ emechechechecheche ochi ya azụ bịa na gị aka maka na ịmalichi gị aka chi gị kwuru na ị ga-anụ di at the age of 25 years for instance oluzie 18 years bido gbọba ọgwụ for instance sị ka ịnụọ di ihe anụ di a bụ ọgwụ ya mere ka ịnụọ di ome mgba ka ọ bụ ọgwụ ma ọ sọrọ chi gị maọbụ na ọ sọrọ chi gị na ọ ji eme ọnya bụ ọgwụ nya ka m ji agwa gị na ọ challenging of chi ma ọ sọrọ chi gị maọbụ na ọ sọrọ chi gị na ibe abụ ị chọrọ na ọ ga-eme every of your wish let it come true ọnya bụ ọgwụ ọnya bụ witchcraft when you want every of your wish to come true then you are practicing witchcraft ị na-emezi omume amụ ị na-eme ka amosu mana ọ bụrụ na ị chere oge chi gị ịma na ọ dị natural ịma na ị chọrọ otu nature si wee chi ya and nature will never punish you because you did not challenge nature. This is simple of life, something we never know but we need to know. So na mụ na gị pụtara n'iru akwụkwọ tata nwa wee na-ekwu si ndị mmadụ na oke ite abụrụ omenala ọbụdụ efiri ya na ị na-emebe personal attack si ndị mmadụ na oruru abụrụ omenala anyị makwa na mmụ anụ eji eme ya bụkwa mmụ anụ ejikwa kwadokwa ibe
ejikwa alụ Arobunagụ, ejikwa eme nke a. Mana Arobunagụ is working for your chi. Every spirit that doesn't work with your chi is against nature. Maka na abataluo na soja, abataluo na amị kịta anụnwa. Ewelu commander. Ewelu kadimafia. Name them. Weluo na their last person. Onya na another from onya, onya na another from onya, onya na another from onya. Otu agosi wedi na nature. Nke nwa ga another from your chi. Your chi ga another from time. Time ga another from nature. Nature ga another from the spiritual realm. Whatever akalaka gị na-adọrọ gị mma ịchọrọ correct today bụ chi gị ka ọ ya abụ ije gba. Chi gị wee bido wee gbaba time wee gbaba nature wee je correct akalaka gị ahụ. Ọ bụ na onye akata na akalaka na ọ ya nwụ at the year of 20 years. Aja ka ọ ya bụ achụgide aja aba eji achụ ya bụ ka dị okwu wee ruo chi gị ntị. Ka chi gị wee bulie wee sobe oge wee bulie wee sobe nature. No, nature was the final say. Nature doziri anya wee je to the spiritual world. A change that plan. And you give more life. Was a leave away go by doggy. Even when you messing game boss or you mess. So what are we saying in the sense? Omar Onya or last. Omar Onyans in ya menomena. Others in a bog man. Yes, Kado de Nagbo, Malaki. Oh, Gwega Namaron Made. Oh, Gwega Maron Made. O nwere onye ogwu ego mara mpụ asị gị na ogwu ego na chi gị bata sị gị na ogwu ego ka ị ga na-agbọ onye ọbụla sị gị na oke ite mali ya bụ ezigbo ntụ ka ọ na-atụ many of them bụ nsata ka basatali ya ọgwụ iche ga-abụ na ibido dibịa tata ndị fọrọ gị n'anya abịa sị ebe ga ahịrị asị ebe ga ọgwụ gba gị na-eji nke agba oke ite eji nke agba ewele eji nke agba ugwu akọ mmiri eji nke agba ibobo eji nke agba ọka anya ụla whatever thing na ọgwụ ọbụla ị gwara wee kpata ego ga-ana gị ibe na be gị ọ ga-analili gị ibe olesi mo na ogwu aba alụrụ ọrụ olesi mo bụ na ogwu aba alụrụ ọrụ olesi mo oguli gị wayo ọ bụ na egwu gị wayo ịma na ogwu ama nlụ ịma na ọma nna gị ibe mana ọ bụrụ na o eburu ma ọ bụ na wayo ka egwulu gị ọ bụ na egwulu gị wayo o nwere anything ị na-lose ego gị ka ije waste ya na egwulu gị wayo mana ọ bụrụ na ogwu aba alụ ọrụ bunye gị ego ahụ chelie ọ yeze gị ala ọ na gị nwa ọ na-azị gị nwa o wele mmadụ na be gị owu lili ga-eme iwu owu ga-emelele ogbuo ga-egbuo maọbụ na-asịcha akara aka mma arọ gị niile maka gị na challenge go nature when we are saying it will be like na anyị na backstab some people maọbụ na a na-emechi business ebe maọbụ na a na-enwulu anya ọkụ maọbụ ozi nwa tata nwanne ezi ebiro m tata wee ziri ya o nwere onye m bụrụ n'iru akwụkwọ wee ziri ya since 2014 check ya dibia na nọ n'iru akwụkwọ mgbe ahụ mana today so many people ji level am jealousy level am nke nwa ma ife na-eme bụ for betterment of our youth for the betterment of our youth onye ọbụla were okenye n'ụlọ jee jụọ mpa gị ana m agba ndị a n'isi na oke ite na nwere ibe ọ na-eme na nwere ọda na nwa na ọdeme jee jụọ your father mgbe ala nwaanyị asaba na-ewu gịnị mere o jere oje anwụ jụọ mpa gị ibe mere na o jere nwa ala nwaanyị asaba iche na ọtata ka ọgwụ ego uwe mgbe oruru na-ewu a na-agwụ ya ndị main market na-akpaka ọnụ na-agwa oruru gịnị mere na mpa ga-esoro je gba oruru iche na ọtata ka oke ite wute iche na ọta mgbe oke ite anụ nwa na-agba ala jee jụọ mpa gị jụgodu mpa gị mpa nnukwu gị si ya gosigodu gị famili ndị gbọrọ ọgwụ ego mgbe gboo mgbe anụ dị mgbe ịchakpa dị mgbe eji ịchakpa agba ọgwụ ịchakpa dịrị ọzọkwa onwezikwa ewere ịchakpa na mgbe eji anụnụ ebe agba ọgwụ jee jụgodu your grandfather si ya kedu ibe mmelụ ụnụ na mgbe ibi ya na-agba ọgwụ ego na ọgbọrọ ngwa ndị gbọrọ ọgwụ ego ahụ anyị nọcha n'akọ mgbe ahụ jee bebe mma gbawara aba o nwere nke nọ saịdị anyị o wuru ewu mgbe ahụ wuo ịkpọ mmadụ na Naịjirịa ya akpọ elele ya mana ụmụ ya there's nothing to write home about aka m eliju avọ today most of you ka ụmụ ya eliju avọ today what happened ọpọlọ ọgaranya niile multi-billionaire then mgbe billion na-ewu mgbe billion ọ bụ abịa kpata ọ dịka trillion now multi-billionaire then ụmụ ya has nothing to write home about ụfọdụ ụmụ ya bụ imbecile ka babụ ụfọdụ ụmụ ya nwere anything fa na-akpọ ava mana anyị na-ekwu ya ọ dịka adịghị gị jealous ọ dịka asị gị eje na-akpata ego ọ dịka asị gị many of them ejigoli egwu ebe awayo
dibịa bụ ji na-abụba jiri mmadụ mechaa nye mgbe abụ ọgara ụfọdụ ndị dibịa bụ anọrọzi ahịrị anago ahịrị eji alụ ya agago onye ọbụla na-egbu mmadụ kịta na-ewesti taịm ya kedu ahịrị ihe etinye chọ na-eyi ịgba ya ọbara ozugbo ozugbo ọsụwa ego apụtara maọbụ itinye anụ nkatị o nwere ibe na-etinye n'anụ wee libe anụ o nwere ibe na-ewepụ n'anụ wee libe anụ wee tọ ụtọ dị mma n'ọnụ na a na-atara anụ mgbe esiri ya n'ọkụ. So onye ọbụla na-eme argument gbasara ọgwụ ego si ya oke ite si ya oduru si ya uduakọ mmiri si ya ibobo si ya jee jụọ ya fada kedu ebe ibobo nke ya dị. Okenye ọbụla maala ibe na-eme dibịa ebumiti ezigbote okenye na-eme dibịa ọ bụ nwa dibịa gwara m sị m na mbọsị ọbụla m gbọrọ ọgwụ chi m egbuo m mgbe nnegoro mewe dibịa na mbọsị ọbụla mma agba ọgwụ chi m egbuo m na chi m si na mma gbọrọ ọgwụ jee na-aba jugodu chi gị na ma agbaka n'ibobo ka ị malịba ọ ya agba gị gba dibịa maala aba agba ji ogwu ibi ya eme bụ ji ogwu na ịgba dibịa ọgbaba uche ya jee ji ogwu jite ogwu si chi m na ogwu nụnwa nji nọ oke ite ka mma agwọ wee bụrụ mmadụ devia weta nke ọzọ mma gworo oke ite devia jee were ya chia dibịa si ya balụ gị ogwu na abụọ chia anya dibịa na-ese maka na ewere ike ịtọ amarịbe aba na-ekwu na imirikịtị dibịa amarịbe aba na-ekwu ibe dibịa na-agbalị gị taa n'ịnwa bụ ibe ya eji gbata ego n'ụlọ ibi ya na-alụ gba moto ibi ya na-agba na ibi ya nyabago ji wagọn ka ọnya nke ya gbaa anya n'aka dibịa na-ese majority carry the vote majority nke ọbụla majority welie o nwere ibe ka mmenete ka chi gị sị gị jee gba ọgwụ ego ọ dịrọ possible dibịa ọbụla sị gị nọ ntụ nya tinye ka anyị tinye ya asị ka anyị pụta n'ụgbọ ka anyị gbaga n'ebe ahụ ka mmadụ ebe ahụ ya na-ekwu oke ite ka agba ya n'ata igbo ka mmalịbe aba na-ekwu oke ite ka mmalịbe aba na-ekwu ibobo na makoro mmalịbe ọnụ aba bụ ibobo na aba ọnụ aba niile na mụ na anụchi ya ụfọdụ ga-asị gị ọbara ọra bụ ọgwụ o tulu gị abụ ọgwụ mana onye gwara gị nke ji eje seta ọsọ atụlụkpa ọbara ọra o nwere gị onye ejikwa gị onye gwara gị gwa ọbara ọra ka iwe ojite ovu onye gwara gị na ibe aba ya agwa gị bụ nke tụọ ọbara ọra aka ọkara nke tụọ nke chi anya gala ululu ka chi gị gozie gị na chi gị na ọbara ọra dọrọ na mma ọjọọ gị yi na-echi orodi ka ị chọrọ ka a daa gị ọgali ọbara ọ sị gị na ọgali ọbara ya gbata obi na abụ na be gị mbọsị ọ bụla ibido na ịkwadobe ka ị gba ọgwụ chi ga-abịa bịa zukọ gị ya na nlọ gba gị na ị na-esitere ya so ka okwu nwa ka ọ bekee na nkenke de na anyị anachi ya azụ n'ibe gbasara ibe agwa gọvanọ na-eme so many people emega expect na m ga-ekwu okwu about it. Yes, mma ekwu okwu ibe mmeji wee kwuo okwu bụ na gọvanọ bụ nna ibe niile nọ na Anambra ya bụ the first citizen of Anambra mana nna na nwa ya na-agba alụ mana unu chetakwa na mmegide na-emegide ndị omenala abụrụ taa n'ịnwa ka o bidoro mmegide na-emegide tradition abụrụ taa n'ịnwa ka o bidoro o ji wee bụrụ na nwoke na nwaanyị ya agba akwụkwọ ji agba nkwụ agbacha nkwụ agba gị na ụnụ adịrọ legalized married na constitution does not regard agbamnkwụ as ịnụ di na nwunye ọ bụrụ na omume omenala ndị ọcha ka anyị ga-emelele bụ nke ndị ụka na ọ bụzịarị na ime enye iwe dị legalize maọbụ na eje na kọtụ nke gọọmenti iwe dị legalize ma many people na-etinye iwu ahụ wechara kọlchọ dị iche iche na bebe anyị nwere so many lawyers na Anambra basa emebe iwu ahụ mana o nwere ụta ntalịba na ọ gwara ebe onye ọcha gbalịba kwuo ka ba ji ekwu o nwere ebe iji ekwute taa na ịnwara ịbụ onye omenala na Naijiria ka arịgadị ya gị sitekene na swearing in a na-esowe ndị ọchịchị ibe meleba ji agbanaga n'ụlọ ụka gbanaga na Muslim bụ na ba amaali the capacity of omenala nye nwekene gọvanọ ahịa asị nya gbulu ọvọ ka ọ nwụọ iyi ka sowe nye in ebute ọvọ ọgụgụ akpụ Ọkịja ebute ọvọ kadimabịa ụrat
ebute ọbọ gadịmabịa ọtụtụ nzu agụleri ebute ọbọ ihe ojii na ndọ ebute ọbọ